Igbo bụ Igbo ndị ọma njem ọ na-egbu mụrụ nze ma ọzọ ya ma na-ege m ntị na-ekene gị n'ụbọchị nke tata. Achọrọ m ka ị nene this video biko nji maka ya wee mee gịnị wee bịa. Ọ bụ na ị na-eche video echefuna ka comment, subscribe or on notification gị. Nene video ahụ. Ma afụ ka esi anụ ụzụ na social media. Ebidogo tinyewe ego kụwa bet. Ndị wakwu dị against Ebuka Obi na-agwa ya na ihe o mere adọrọ mma. N'otu o si kwuo okwu na-ekwu errors ya bụ ihe tọnzụ kwakwa si na ha tinye 200,000 150,000 50,000 na onye ọbụla ga-eprovide video ebe Ebuka Obi kọsụ gọvanọ Enugu. Ewu ihe nchọrọ igwu unu onye ọbụla kpọkete ntị ya nso ada esi n'ụzọ ịlamentị ọtụrụshi okwu ndị nka nshi na ọ bụ tụrụshi okwu ama eweta solution and ị ga-esiwu n'otorushi okwu wee kwuo okwu ịma mma mgbe ị drọpụ statement a ịdrọpụchazie ya na-asịkwa gị na ịdrọpụ statement a ị na-agọ and ndị Zion na-ada eme ewe ihe a complain na ha mee they will rush immediately so that ka hapụ use against them ihe amụtazi eje delete video ahụ ha fọgo na video ahụ agawago viral na-achọgo use against them to bring out a point eje delete the video. Now I want to make a point here from stadium. Oge akpọpere ya ọ hapụzi program ọ bịara ime kọwa kpọrọ ogologo akụkọ kọrọ gawa n'oge ọ na Lagos ọ na-enye nwa bịa 24 hours egwu onye lọkụ stadium. Ọ sị na ọ na-enye gọvanọ Enugu 24 hours egwu onye lọkụ nyere ọda ka ya lọkụ stadium na oge ọ na-eme hour of mercy. Unu ga-afụ na o kwuru ọtụtụ okwu ma ebe o mepere ọnụ sị it shall never be well with one or two persons that is involved. Now, any information now one or two persons after that he doesn't want to mention their name, that now it will not be well with them. No nyobuna yero order. No jugo governor. Ka governor guya onye yero order ka akpoche stadium. Governor kept silent. That he still demanding to know people juwesiwaziye ya that he should allow this sleeping dog to lie. That he should allow this sleeping dog to do what? To lie. Now I want to say this. This guy has been this way. He has been the person that has been too cantankerous and too pugnacious. Listen, let me tell you, can that show your bunu? Now, Imana apota anasi between Ebuka Obi and Fada Mbaka ka onye kwesịrị ime apologize to ndị Igbo. Amazi moto si we bazie ndị Igbo. Na somebody like Fada Mbaka ga-ekwu okwu. Some dirty assholes that call themselves bloggers apụta analyze okwu ahụ. That is why they keep on making mistakes. Oru oge Peter Obi era. Fada Mbaka si na Peter Obi dị stingy. Akarịa the thing. Ozo karịa. Emekpo Fada Mbaka meeting. Short order and adoration ministry. Zigia monastery. He was obedient to all those things. Now Peter Obi has all his chance. Fada Mbaka was no longer his problem. To do what? To campaign and win his election, of which he got the opportunity to do so. Now he went to Lagos. Opponent, your strongest opponent here, Tinubu. Tinubu bụ onye Yoruba. Tinubu was who? Former governor of Lagos State. Went to Lagos for campaign, went to Ebuka Obi's ministry. Now, Fada Mbaka have said it, that he did not see Peter Obi winning. Like during the time of Jonathan's era, Fada Mbaka said that Jiga has betrayed Jonathan. That not somebody, Nigeria needed to order Jonathan vote, that he does not see Jonathan on that seat again. It happened when President Jonathan came. President Jonathan came and a zip dove. Okunu mayebu dove. Pigeon. Ruona nke Jonathan. Jonathan Drifeni. Jonathan bakpo no agada patient Jonathan. Menu maneka adoration fenie. Nigeria fenie. Mana Jonathan bu president ekweze feni. Practicality. Ejiye deke ihe anu ahụ. We demonstrate a spiritual thing. Jonathan drew Ifeni. Okay, back at Jonathan at the election. Because that was the demonstration of the Holy Spirit that Jonathan has been removed. Now people started countering that prophecy.
there was a problem. Even when Father Mbah was opportune, ministers, Pentecostal ministers, all the ministers in Nigeria came together at Asa Rock. Father Mbah came in there. A lot of insult was thrown on him. A lot of them called him a prophet of doom. He never put consent on it. And they were saying all the thing. They were calabashing. They were prophesying. They were now Jonathan must win. No man win. Forget all about prophet of doom. This and that. The other one. Father still went up to Jonathan to tell Jonathan, I am not seeing you on this seat again. No, I am seeing Buhari. But there is something they will do. It is a private talk to you. Mr. President, can I have your number? Later I will call you. Jonathan said, no. Godswill Akpabio was there. Godswill Akpabio now said, Jonathan, was it Godswill Akpabio or Ayi? Between the two, yes, from Ebonyi State, that Father Mbah should collect the number of Ayi. That Father Mbah should collect the number. Now Father Mbah collected the number of Ayi. Do you know, after collecting the number of Ayi, Father Mbah was calling this man. This man refused to pick the call. This man refused to return the call. Jonathan refused to give Father Mbah his direct number. After all said and done, Father Mbah looks for a means to communicate with the sitting president then, who was Goodluck Jonathan. All the possible means, all his efforts failed. Now he came out on the pulpit and said, from good luck to bad luck, now he has to announce what the Holy Spirit told him. Now between the thousands of ministers, the Pentecostal ministers, the Anglican communions, and the Methodists, and the White Garment Church, and the Selemens, and whatever, all of them we are saying one thing. It's only one man said a different thing. Now, Onyeka, the Holy Spirit in the truth. Who is honest here? Who is truthful? Who is Holy Spirit passing the true message through from? Now, Peter Obi went to Lagos. Jane church Ebuka Obi. That time, Father Mbah no monastery. Father Mbah no monastery. Ebuka Obi is na Father Mbah bu your spiritual father. Father Mbah ki je climb bo. Pictures Father Mbah ki je me billboard. And and eti na ministry go ga befu na eti we Zion we fly. All these things ni Father Mbah say na Peter Obi ama win ku election. Ndị Igbo niile, Southeasterners niile to Peter Obi vote. Makwa na Yoruba ji awọ ndị ofe mmanụ. Ihe nchọrọ iju unu bụ Lagos State or ihe niile na-ebe a to Peter Obi vote. Katsina or ihe niile na-ebe ewe ndị na-amadị ndị Hausa na-amadị ebe a na-ebi ya aka. And the Hakaway population. The same thing na Gombe, the same thing na Nasarawa, the same thing na Sokoto. Unu ade ekwute do okwu ebe a unu na-ekwu na Peter Obi win the election. Which election ko win? That is the same mistake Igbo na-eme. Onye Yoruba chiwa ọchịchị, Igbo apụta zọ. Onye Hausa zọwa ọchịchị, Igbo apụta zọ. Onye Niger Delta zọwa ọchịchị, Igbo apụta zọ. Eweghị egbe Igbo kwu. Ka Igbo ga na-azọ president, ka Igbo ga na-azọ vice president. From no party, onye Igbo migrate here. No unity, no orderliness. Unu na-asị na oruo tọnụ ndị Igbo na Yoruba na Hausa ama nzọsi unu ya. Yoruba na Hausa ga-azọsi unu ya na. Now, after all said and done, Ebuka Obi, mari ye mere Father Mbah ji wee gwa Peter Obi ihe ọ gwara ya. Mari ye na-ese Father Mbah na Peter Obi, and you don't care to know. Ejurọkwana ya. Iyi mebi ikpechere ekpere wenye ya aka enu na ọ ga-emeri election. Now, if you have wanted to get things right, Ebuka Obi, what you could have done, eze nwaanyị lashe gị. Eze nwaanyị olashe gị gwa gị na ikwesịrị Father Mbah na Peter Obi na-ewe problem. Go wajena bata Peter Obi. If you have wanted to get things right, Ebuka Obi, what you could have done, brother, Peter Obi bịa na nke gị. Ị ga-emebe ịpụta ịkpọ Father Mbah na phone. Ọ bụrụ na pick call, is send area test. Ọ bụrụ a documentary. Ọ bụrụ a documentary. Ọ bụrụ a documentary. Ni send kwa area test. Na Peter Obi kwa na nke gị. Isi Peter Obi biko na ị chọrọ ịghọta the game. Kedu ihe na-ese ya na nna gị ukwu bụ Father Mbah as you claim na nna gị ukwu? Because there's some evidences. When you came to him, he so much loved you. He showered his love on you. He took you as his own son and draw you closer to him. He never chastised you. He never, I don't know how to put it. But whatever you needed from him, he gave it to you. Knowingly or unknowingly. Now, when you Peter Obi aka enu, ana amazi aka prophecy.
a na-amazi aka prọfesi onye si nọ nna gị a na-ama eche m na etu nwata si eme bụ na ife ebe a na-eti nna gị ihe ije ọgụ ịma mbịabịa sị papa onye tiri gị ihe ịmago onye ti papa gị ihe bịa ministrị gị ịnabata ya onye alọkọ ministrị papa gị ịnabata ya onye mere ejike papa gị ministrị ịnabata ya si ya na ọ ga-ewin elekshọn biko ka anyị gwa na ụwa anyị eziokwu ewe onye obi ya na-eri nke ọjọọ ọ dị ka kịta niile yoruba niile kwụrụ ọtọ yoruba niile na-efu na-eti mkpu si na Tinubu egbuo ha na-edekwa anya na elekshọn a na-abịa na ha ga-atụ Tinubu vootu asị na onye Awụsa pụta because of nwanne ha nwoke bụ vice president ha ga-atụkwa Tinubu vootu Awụsa ọ dị ka ha na fight Tinubu ka e wee megide ka e wee ha ndị ọchịchị over after the government of Tinubu. Ndị Igbo bịa gbaa sensị na mkpọ seaport adọrọkwa n'Enugu ebe a mmiri nke anyị wee kwesịrị ịkọchara anyị ka e wee seaport na south east ewerebekwa ihe mere ndị Igbo nọkwa na gọọmenti o seaport niile bụkwa na Lagos ka ọ dị Ebuka Obi gụwa weniri Peter Obi aka enu ministri gị dị ebe na-agọ na Lagos na Yoruba o ka ministri gị dị mana indirectly you are fighting the government and the sitting president nọ na bia obodo ya the former governor of Lagos State and the man gbakwa gị nkịtị ihe anyị na-eme o he never put consent over what you are doing or ignore oge na Peter Obi meche gịnị asị na Peter Obi na a na-eche ka akpọ ya unu jiri ihe ndị House of Assembly win Labour win eji because of Peter Obi tụọ sympathy vote House of Assembly win House of Reps win Senators win unu jiziri ya governors for the win under Labour unu jiziri ya na-agụ presidency na Peter Obi win president ewie nchọrọ igwu unu onye ọbụla tene ụra na ndị Labour ahụ niile jụọ m ebe ha nọ ọkwa ha ncha niile kịta ndị Labour ahụ niile ha ncha niile kịta ha ncha ba APC ndị a niile na-abụ APC members ị ga-eji because of na ha bụzi APC members ihe anyị chọrọ bụ ezigbo mmadụ ọ dị ka Peter Mbah Enugu steeti kịta ezigbo mmadụ ezigbo gọvanọ ọ dị ka Allege Oti of Abia steeti ezigbo gọvanọ ọ na-arụ ya n'afọ anya out of all the governors ọjị ụzọ kanito dị ọjị ha na ndị otu ha ekezi ikpeazụ ha yawa bụ the only governor chenjiri Abia steeti Aba ije Aba kịta Aba bụ obodo oyibo a ga-ejizi because of Allege Oti na-achọzikwa ịhapụ Labour Party na ọba APC ehe tie ya unu asị na ọrụ ọma niile ọ na-arụ bụ in vain for that na unu ama votu zi ya what of ajọ mmadụ jeba Labour Party ọ jeba ADC now that the same Peter Obi John ka Ebuka Obi ka nọkwa ọ bụ unu amarọ ọ ya ka nji si unu na ije ya n'Enugu dị political Governor Mbah dọrọ save n'aka ọfụrụ Ebuka Obi as an opponent onye ga-betara wu masta gị na mmadụ na-ewe problem ọdọ nọ Igbo anyị o ihe a bụ ihe kwesịrị ịkọl Peter Obi attention esetụlụ ndọ iwenye ya aka enu otu a ka isi wee Fada Mbaka na-ekpe ekpere release Nnamdi Kanu na-ekpe ekpere na-eji iji ya practicality and spirituality working together gụwa na ọ na ọta na afụ ọnụ na-eti aka na tebụl na-agba tebụl gị round fukporo anyị Nnamdi Kanu n'ime prison fukpuo ya life imprisonment si anyị na ekwuwe okwu na prophecy felu unu si na the other way around that the prophecy will actualize na very soon that he's coming out all the appeals niile effort o mee ka ọ ga-appeal court has failed amụma amaghọ gị can't you understand this once you try to shine with a greater prophecy that time ka ị ga-eme a very big mistake and we are encouraging you try to find out your field n'ọrụ ministry a maka ndị mmadụ niile gbakọ kịta anya ha niile dị ebe ị nọ ha na-ene gị anya ha amago na ị na-akọ belebelebele iji nke ahụ na-esteji godi ha na-enjoy skit gị na rubbish ahụ niile ị na-eme ihe ha na-enezi anya bụ practicality ka afọ ihe ị mewuru like a na-asị a na-ebet Mathias Ezeaku ebet ya onye afọ Ebuka Obi instant miracle ihe a bụ ihe a na-atara ya iweta Christianity a na-atara ya iweta Chukwu ihere na-ewezi ike dị na be Chukwu otumeje si na akpa dị n'ụzọ pụta ka akpa onye ọzọ ọ bụ na iwe this gift ọ bụ na iwe this grace ọ bụ na iwe this anointing ịpụta hapụ ndị we ọrụ a asị na ewego oge Fada Mbaka wu kịta n'oge nke Ebuka Obi iwukwere ọfụma iwukwe ozugbo ministry wukwe o
Fada Ede wukwe ka na-ewu. Fada Mbaka wukwe ka na-ewu ọfụma. Ka na-ewu kịta more than before. So aghọtaghị m ebe na kịta bụ oge nke Ebuka Obi. Oge nke ga-adị ka oge Chibuike John. Unlike yesterday ka m kwụsị na moto ebe m kwụsị na moto na-enekwe Chibuike John ka ọ na-ezogharị ebe ọ nọ na-eche bọs na-ekwekwe bọs ọnụ. Onye a bụ minista na-abụ ọ na-abịavu program crowd esori ya, police army esori ya, mobile esori ya. Ozugbo ministry ọsọ ndụ agwụ ike. This thing happened during his own era. Mommy B, Blessing Chukwu, Port Harcourt. This thing still happened during her own era. Bible ji wesi na ị ga-anọgide na mmehie ka amara bara anyị ụba. Oge ị na-ewu ewu kedu ihe eji mara gị na ị na-eme? Ewube na arụsị dị strong anụ na ibu. A na-anụ na Fada Mbaka na-ebu arụsị, na nna Fada Ede na-ebu arụsị, na nna Fada Webejoy na-ebu arụsị, na-afụ ya n'anya, na-afụ na brother Jeron na-ebu arụsị, na-afụ na ọtụtụ ndị fada ọkụ na-ere na-ebu arụsị. Anyị afụbe Enugu ka ị metụrụ arụsị aka wee ebe ije dije bute arụsị wa. Afụbe ebe ị na dibịa agha mmiri ya gị mmiri agha ma aga aka agha gị mmiri na program gị na ngwa ọkpa ala ị na-agba ọsọ. Bịazi Fada Mbaka abụrụ problem gị. Governor Enugu State abụrụ problem gị. Indirectly you are referring to Fada Mbaka. Ọ dị ka Fada Mbaka ga-agwawu Peter Mbah ihe ọ ga-eme. Peter Mbah is no nonsense man now. Unlike na isi na ị na-eji ịgwa Soludo ihe ọ na-eme. Ọ ga-abalị ndalụ. Ama m na unu na-echego ya bụ video. Unu afụgo ye nkịta opuka anụ na-agbọ n'ọnụ. Unu na-ele nsị n'ọnụ. Unu say that na Peter Obi, that na Evangelist Ebuka Obi mana Peter Obi na Mbaka na-enwe problem. So because of na ha na-enwe problem na ihe Evangelist Ebuka Obi kwesịrị ike ime bụ that na ebe ọ bụ na Reverend Fada Ejike Mbaka anabataghị ya na adoration ground na okwesịrị ike ịnabata ya na ọbụgodi that na ọ bịalụ na okwesịrị ike ịkpọ Mbaka na phone to take permission now, or maybe ka ọ malụ ma ọ ga-anabata ya ka ọ ma nnabata ya. Ọ gịnị ị na-atapụ eze gị ọnụ na ị na-ekwu okwu isi n'ime eri nri ka isi n'ike eri nri. Just watch a whole grown up man like you is doing na internet. It showcase how foolish and nga stupid they. So obu na adoration ministry that na Reverend Fada Ejike Mbaka anabata hoya because of no na-ewe kedi issue ahụ Mbaka na Peter Obi na-ewe ka issue bi ya. We are all human beings and anyị ncha na ebe amalụ ihe na-eme because no si Peter Obi ya kwuo ego na oge ye ihe oge emelu ndị adoration. Peter Obi wee si gị nsi ya project ka ya mege nke ya lụọ akwụ ya bụ esemokwu one na nwoke mmadụ si na ọ chọghị iyi ego but si point alum the particular thing ịchọ ka mme malụ ka ga-eme ya. That is all. Because no others na abịa ha buru ego na akpa bịa ha ebuse then onye nke asị no project bụ ihe ya wachi ime owe something bad about it. Ọ bụ like na o wee ebe ijiri mmadụ ọfọ. Ọ bụ na Mbaka point si ngwa na this part of adoration ground achọrọ m ka ịlụọ this particular thing ma na ebe ya chọrọ na ya chọ ịlụ orphanage ebe dota ngwa lụọ this orphanage ma nka then at the end of the day ọ bụ na Peter Obi emehie isi na Peter Obi emehie gị nọ mehie mana nke a bụ na ikweghị enye the project na ị need ibe ego akwụ ya bụ esemokwu one Peter Obi na Reverend Fada Ejike Mbaka na-ewe. So because of that Evangelist Ebuka Obi should not accept Peter Obi nke o ji bụrụ oye Chukwu na gbaghalụ m n'ihe na-ekwu but the way o shiri na-ekwu okwu about mụ ashiri na-ajụ ya because na this guy is taking more than he can chew. He's taking more than he can chew na this akwa Facebook anyị nọ n'ime ya. Na-enekwu onye oge anya na mirror like ị na-ekwu okwu ị na-anọkatakwa ịnọkata ịgbaghegodi phone gị ahụ si ka ị ga-egodi ntị n'ihe kwuru cheki emi na-eme ki sense ka ị na-akọ ka gasị no ịmakwa na ndị nọ na saịkị aka gị mma by 100 times. Ọ na-abụ hatamukata ha nọkwa wayo lahụ ụlọ for hours ha bịakwata m wekwa again mara nke gị 24 hours ị na-atamu 24 hours. All these things ị na-ekwu because of the hatred iwego ebe Ebuka Obi nọ. That is all. Then you jiziri in the name of ni love Mbaka wee na-agbasazi ya mgba
but o wekwe one thing nchọ ka ngwa gị nwanne nwoke. Imambudi nwanne nwoke, let me not even use that language, let me not use that particular word. O ihe nche gwa gị ihe ọbụla ị nọ na voice out like this way kwuo na this your video that na eze why use go Evangelist Ebuka Obi. Ihe ọbụla ị na-ekwu na this video, ihe ọbụla ị na-ekwu na internet, and making sure that the evidence gị nọ. You are a very lucky human being because Ebuka Obi abụrụ somebody ọ ga-abụ obi osuo mmadụ. Ọ bụ no other reverend fathers more pastors more evangelists who obi ọ ga-abụ anything ọ bụ n'ikwu, you have to prove it by now. Okwu anyị kwuru now na aka na-ebịa go kpọrọ gị ka amalụ chia nchiri gị ọzọ, amalụ ya akụrụ gị ịgba n'azụ iji wee bịa na internet na voice some things ị na-ekweshi ike voice out n'ọnụ gị. Ikwu kpọfụta that eze why use the Evangelist Ebuka Obi ebe ọ bụ na ịmaghị ihe. Nnọkọta na anaghị ala na this internet na anaghị ala because of gain, because of na like onye dota agagbafuru unu. Take time otu shagwa mmadụ okwu owekwa ebu onukwu forget na na-enye mmadụ respect owe ebu onukwu owe na-amalụ ihe na-esele Obi and the Reverend Father Ejike Mbaka. Like I said in my previous video, alafters no Mbaka chifters na akwụkwọ na Mbara na ọbụla ndị Anambra State achifters na akwụkwọ na Mbara so that ka have see that na Mbaka ma ihe a na-eche na no ya wazihe gị why no maghị he has nothing to do with all these things in Igbo. We can say can we tell Igbo ndị ọma njem ọnụ. Echefukwana, like I said, ke subscribe or comment, share my own notification. Aka m bụ Ada Igbo Epic Blog. Ke emesịa.